Society, traditional society. Kebani Bondri, Ancient Kingdom. Adropele, Abaida Kedai, that's Naruke and Awaliaji. Aruke and Awaliaji. Adropele. Kemang. Aina pemainnya pernah obat di Joko. Nah, ibu benar apa? Yang mana tu? Ayo bukan apa? Dia jadi Allah ya balik. Ina juga pembata obat mana cuma di nama. Obat mebuka. Aina. Oba muna cin da nan ma albon mano. Oba mai ruga a jana bata da kun mano ne bayan albon mano. You are highly welcome, sir. Yes, pilot. Tolo da ma da zon sa. Biko unu n'anya ọnwa otu ọnọdụ dị ọ dị nke anyị ebidokwa maka na anyị makwa na onye abịa na nke na ọ na-eche anyị ọ nọ n'oche kịta mana anyị makwu na ọgụrụ nọ ntụsa ka mmiri tụsara anyị ebe a nsogbu dị so ọ kaala anyị mma na anyị bido nnọọ n'oge mana ọ wụzia na onye chọọ ichi inu si na ofu bulion van wee bịa anyị chetuo mgbe nne ọ sabegokwa aka osisi bidozie na bulion van tọ n'ụzọ saa ya ebido enyi anyị ma na ebe anyị bịara ibe anyị yi n'aka n'ọkpa wụrọ ndị ọcha kpọrọ bracelet ọwụrọ bracelet o nwee ihe gosi na anyị wụ enyi eziokwu mana anyị enenegodo ka anyị maa ma enyi ka onye a chọọ ịwụrụ ka ịnyịnya anyị nene ihe ọ dọbara anyị na tebụl anyị kpọọ rizọt ma ya aga n'iru ma ya bịa pati so anyị nenecha ọdụ anyị wee nene ife etinye n'iru anyị bụ ozukwa ma ọ dị anyị mma n'anya maka na ọ nwee ife ekechicha na foil anyị mara ma anụ efi
ka anụ ezi emechaa etọpema ihe ọwụ ihe akpọ iyom Vechukwu eziokwu na inwe anya na-abụ mana ọ na-adị mma ka gị na mmadụ o wee nene kedu onye adịchara enyekwala ndị iyom assignment ebe onye ọbụla adịchara n'obi ọ maka ije niile o chere na-achọghị enyele ngwanụ ha ọ bụ ife na-atụsa ebe a amakwa m ọ Sprite iyom gị na iyom ife nkili biko jee nenegodu ọ nwekwa ndị kwuo n'iru onye chọọ ichi ka ọwụ ndị iyom ebe a yikwa PG amakwa m ma ọmụ a wụ onye adị afọ ụzọ ewu ọkwa PG ọgịnwa ewu amakwa m na ọgịnwa ọkwa na ọ nwee ife ịchọ enye anyị nwee ike rafie ebe ahụ agbakọ n'ọsọ so biko nenebe ebe asịsị nene na-afụkwa ife ọ na-emepe wine no nke a kwanụ ọba ndị iyom ọba na-ekenekwa anyị biko anyị na-anabata ọba Ugonabụ anyị na-ekele na-anabatakwa ọba aka ekpuchi ọnwa ọba aka ekpuchi ọnwa na ndịrị anyị fụrụ mbata anyị na-asị gị nnọọ nne ọba nnọọ ọba Ugonabụ ọba Ugonabụ anyị na-ekene iri nne nnọọnụ nnọọnụ dịka ndị ọmụ na ka na-eme anyị na-anabata ndị ọba aka ekpuchi ọnwa na ndịrị ma ọ bụla bụ ezigbo mmadụ nnọọrụ nne yes enenego ọdụ ọsị a na-elele iyom soli eji elele ndị ọzọ ji ife n'aka biko daa ụsọ o nwere ike ụlọ iyom ebube Chukwu na-ebu ọsọ ozugbo
ka onye ọzọ nenekwa. Pasikwa nọ nke ezigbo biko a na-akụkwa aka ebe a. A na-akụkwa aka ebe a. Biko kụpụ n'aka. Ọ dị ọkwa isi. Kụpụ n'aka na dịrị ofele. Biko. Ọkọ dị. Ọdụ na-ara. Onwe ebe ncha dị. Ịma na anyị dị ncha na mmiri. Anyị pa. Ọba bọgidi. Anyị wee tinye. Nọrọ nne. Ọba nwanne Tilora. Ọba nọrọ nne. Anyị wee bidozie proper. Dịka anyị ka na-aga n'iru, anyị fụrụ mbata Igwe Ibadan. Ọba ya na ọba bọgidi Betabansi. Ọba anyị na-ekene unu na-asụ unu nnọọ. From Nibo, because other than one, as you look at, that is on here, Nabata, Ikenage, Niboga, Saturday, and because Kilavastapa, I will look at whatever I get in the bottom of the line of the Raka, and there's a hula now, and I see Bolonga.
Abụnịlanya ị ga-apụ ndị na-abịa ikele ọdịbụ akweze ezinụlọ ndị kọra ndị ndị anaghị afọ onye nwere mmadụ akago onye nwere ego ọ eziokwu na-eje daalụ nọrị nne asị na gidigidi bụ ugwu eze daalụ nọrọ nna aka ị na-ahụ n'akpa ịhụchapụta ihe nye m do o nwere ka nsị eje eje gịpụta hụ aka n'akpa gwọta ihe enye m enidiri ya biko ọ sịrị ọ bụ na ndị ya m adịgo redi ọ dị nka ncha na mmiri adịgo yes iya mchi onye akweze ndị nwadị ya na aba eze nwa Anambra ndị nwadị ya na ihe nke nụnụ baa na ebe dị nụ mmakụ nke n'ala DJ biko bekwa m ihe na-eme m ọ bụ na ndị ya m adịzịa set to do the coronation you know they can take over. ihe niile ọ dịkwa n'izu iwe enyi mmiri meta anyị nsogbu anwụchakwuo nsogbu ọ kalị mma na imeta anyị mma ka anyị mechaa nnọọ dulu fụọ ya ka anyị chọọ imefe a anyị enenechekwa ihe niile a sị nọọ authentic ka igote akwọọla ya aka anyị akụkọ ọzọ maka na ọ dịrị izi afọ mgbe ndidi just ọ dị ka it depends just when nọ ndidi ịyafa anọkwu ya anọkwu ebe anyị emezi kịta ozi ịkpọ ọdụ anwa a na-ekwu maka ya awụlụ supervisor gosi etu anyị esi wee tinye mana ọ nwere ndị ya enyela ya aka ịma na ndị aka ochie ya na-akụziri ndị na-abịa n'azụ maka na mgbe ọkwa mma ndị nọ n'azụ anọchite ọ dịzị aka fanọkwa n'azụ eketa so ị ya akpọlite nke ka tinye nke ọfụ
ihe kuni ihe enye aka enete m anya kunie o ime otu isi wee seti ọkpa ịgwa onye ịtọ kịta ya seti ya nke otu anwa ndị yom na-abanyezi n'ịgba ọdụ proper ife anyị ji na wee nọlụ iyom chigbo nyeli aka o daalụrị nne nwa gboo nna afụ chukwu n'anya ya ka m ji wee chenji wee si n'chigbo kama anyị ikwu nwa gboo iyom alike ihe agwabeghị ya na-eme ọkwa ncha dị ebe anwa ya na mmiri o nwere stool dị ebe a biko iyomalike ya welụzie ọcha anwa nọdụzie ebe anwa ka ị na-afụ ụzọ ọfụma ọnwa obele stool dị ebe a mba ị chọzi ịfụ ife dị n'okpuru ọgọdị ya ka ezi nke anwa ka mma daalụ sọ ọ ya adịghị mma gwa wụsasị ọkwa a na-afọ etinye ncha ka ọ dụ anwa balon n'ọfụma biko ndị iyom ya afụkwa ebe a na-eme biko all the camera stay by the side please, stay by the side so that the iyom will see what is going on there. Ndị camera biko iyom adịke na-elele ka ọ maa position yourself well otu anyị esi wee tinye a nakwa agba izu nke izizi na-abakwa ọ na-abakwa ọ na-eme ugwukwa nwayọkwa nwayọkwa nke izizi abagokwa o a na-akụkwa aka biko nwa na-egwu ogbe a na-afụzikwa ndị onyonyo daalụ sọ nke ịbụọ ya ka a na-etinye kịta ọ na-afa ejekwa ọ na-agakwa ọ na-agakwa nwayọkwa ọ ka ya ejikwa ọkpa anwa wee mee ife nwayọ unu tinyekwa ncha ọba etinyego fana abụọ n'ọkụ ya biko n'aka anyị etinyezi fom dị na ya maka na achọrọ ka ọ nye nsogbu ọkwa ofu akpa simenti ka ofu n'ọkwa ife unu chọkwa na ọ dị 50 kg sọsọ 50 kg a sịkwa na 1 plot of land 100 by gịnị 100 by 50 ịcha na ọ dị ofele bịa ka anyị gba izu ka anyị gwa anyị ego a na-ele ebe a adịrọ fecha fecha maka onye obiamada azụ ọma ọkachie a na-afọ edozie ka ọ wee maa mma
Ọ dị ka o tegokwa ife a na-agụkwa ya ofe itika ya. Emego ogiri ọkwa mma ka a na-achụ ya. Ụfọdụ ya nke ịkpọ ọ ya na-egoli ọ dịkwa n'izu mgbe o bido chere maka ya tata wee bịa ọ dịka mmiri ọ ya eme o sikwa na-esi wee bịa ọwọkwa anyị ọwụ local branch ọkwa ndị si esi afọ akwakwala ife a karịzị 2 years. Ọkwa akwa ka anyị na-eyi oluzie nke aka ngwa nne setụzi aka anyị nenekwa ọfụma ịyọma nene tiekwa ncha biko na-achọkwa ka o melie arụ nke izizi abagokwa nke ibu aba o ọ bagokwa o enyi ya fa pụta kịta Ramba. nke onu nke a ga-etinye n'onu ka ama nọ ebe a na-eji etinye ego nke onu akwa nke aka eti ego nke aka nza ọ dịkwa ya ọkwa nke juru eju gwajidezie nza ya akụkọ osokwa ya biko ife dị iche apụtagokwa biko ka ọ na-aka n'ọchapụgo ọ ya agwa ebe a ya na-akpụ ya maka na mgbe anyị bata ebe a anyị batara ebe Mrs. Atịkpọ Mrs. Chika Atịkpọ mana ife dị iche adịghị anyị enye microphone ka ọ gwa anyị ma ọ ka ya wụ Mrs. ka ya na-akpụ ya ọ nwee ihe ọzọ ọ ga-abazi afọ ya